Ness-Ana TV. Ndewo n'ọzọkwakwa onye na-akụ onye na-abata onye ka nkene nnọọ ndị enyi m ihe anyị ga-amụta bụ oge. Today we'll be learning how to tell the time in Igbo language, and time in Igbo is called oge. Ndewo. Mana tupu anyị aga n'iru ka anyị kọtụ nwatakịrị akụkọ gbasara ya bụ oge. Mgbe gboo n'ala Igbo, enweghị elekere na-agwa ndị ochie maka oge. Mgbe gboo n'ala Igbo, enweghị elekere na-agwa ndị ochie maka oge. In the olden days in Igbo land, there was no clock to tell the time. Ihe ha ji ama oge bụ nke mbụ, ụmụ nnụnụ dịka ọkụkọ, egbe na eleke ntị ọba. Ụmụ nnụnụ dịka ọkụkọ, egbe na eleke ntị ọba. To know the time, birds like eagle, cock and parrot help. Ụmụ nnụnụ dịka ọkụkọ, egbe na eleke ntị ọba. Ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ. Ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ. Sunset and sunrise. Ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ. Ndewo, ka anyị gbapụ ya ọsọ. Oke ọkụkọ na-agwa ha mgbe chi bọrọ site n'ibe kukuruku. Oke ọkụkọ na-agwa ha mgbe chi bọrọ site n'ibe kukuruku. Cock tells them when it is morning. Eleke ntị ọba na egbe na-agwa ha na oge udu mmiri na ọkọchị dị nso. Eleke ntị ọba na egbe na-agwa ha na oge udu mmiri na ọkọchị dị nso. Parrot and eagle tells them when raining and dry season is close. Mana ugbu a, elekere ndị oyibo mepụtara na-enyeziri anyị aka ịma oge. Mana ugbu a, elekere ndị oyibo mepụtara na-enyeziri anyị aka ịma oge. But today, the clock helps us to know the time. Elekere bụ igwe eji ama oge ụbọchị. Elekere bụ igwe eji ama oge ụbọchị. Clock is an instrument used to know the time. Elekere, clock. Ndewo, ka anyị banyezie n'ihe ọmụmụ anyị. Ịma oge site na elekere. Telling the time using clock. Ka anyị were elekere ndị a wee mara ihe na-akụnụ. Ndewo. Tinkom tinkom iri isii bụ gịnị? Otu nkeji. 60 seconds makes 1 minute. Tinkom tinkom iri isii bụ otu nkeji. Nkeji iri isii bụ otu awa. 60 minutes makes 1 hour. Nkeji iri isii bụ gịnị? Otu awa. Awa iri abụọ na anọ bụ gịnị? Otu ụbọchị. 24 hours makes 1 day. Awa iri abụọ na anọ bụ gịnị? Otu ụbọchị. Ndewo. Ka anyị kwugharịkwa ya ọzọ maka nghọta zuru oke. Tinkom tinkom iri isii bụ otu nkeji. Nkeji iri isii bụ otu awa. Awa iri abụọ na anọ bụ otu ụbọchị. Gịnị na-akụ? What is the time?
Ihe na-akụ bụ elekere atọ. The time is 3 o'clock. Elekere atọ. Ihe na-akụ bụ elekere iri. Elekere iri. The time is 10 o'clock. Ihe na-akụ bụ elekere iri na abụọ. Ihe na-akụ bụ elekere iri na abụọ. The time is 12 o'clock. Ihe na-akụ bụ elekere iteghete ma ọ bụ itoolu. Ihe na-akụ bụ elekere iteghete ma ọ bụ itoolu. The time is 9 o'clock. Ihe na-akụ bụ elekere asaa. Ihe na-akụ bụ elekere asaa. The time is 7 o'clock. Ihe na-akụ bụ elekere ise. Ihe na-akụ bụ elekere ise. The time is 7 o'clock. Ndewo ndị enyi m ndị zuru ka eme. Ngwanụ ka nye n'ụlọ ihe omume ndị bekee na-akpọ exercise. Achọrọ m ka ị gwa m ihe na-akụ n'elekere ndị a. Gịnị na-akụ? What is the time? Gịnị na-akụ? Achọrọ m ka ị denyere m ọsịsa gị n'agba ndị bekee na-akpọ comment section. Denyere m ọsịsa gị ebe ahụ. Gịnị na-akụ n'elekere ndị a? Cheta ọnụọgụgụ gị maka ịmara ọnụọgụgụ ịmara ihe na-akụ. Ndewonu Igbo bụ Igbo, Igbo ndị zuru ka eme. Ngwa n'ebe a ka anyị ga-akwụsị ka ọ dịkwanụ mgbe ọzọ.